Achọrọ m inye gị countdown. The top 10 richest comedian in the southeast of Nigeria. Ndị na-eme ọfụma. Happy here na na Facebook. Unu mana o nwere some things na bụ content na-adịrọ necessary. O nwere some kind of content na-adịrọ necessary n'ụdịka environment anyị nwetara onwe anyị na southeast now. There are some things anyị na-ekwesịrị ịdị na-eme as content, judging from the current security situation dị na southeast. Onye obodo, this content you make is not necessary at all. You just put these 10 people now put their life in danger. Because most of these people in Chongas now based in southeast. You just put fan no. Tinye fan danger, tinye fan no ago. Information on the kidnapper and the unknown government ndị ori na-akwụ ụgwọ wee na-enweta ka just na-edish out freely. Now ndị ori butezi akwụkwọ na afa na-edetu the names nwayọ na-edetu the names of these people na call now. I wonder why you need to wait your own name there. If okay so gbapụ isi onwe gị bulisi mmadụ 10 na problem. Southeast time on your na ndị ji ego eji na-ezo onwe phase ka ị nọkata bupute kamera. Sometimes ọ na-adịkwa mma ị na-eme content ka ị na-echeki the advantage and disadvantage of this content I make. I need to check the danger on a pose in the life of these people in a call their name. Everybody man is executive, they are doing fine. But not everybody man fan me fan na level in a bogas for now. Ndị kidnapper, ndị ori, ndị unknown government, ndị mpụ na ndị ayewo. Ona ka fasi bula akwụkwọ na-edepụta si afa ndị na akwa afa. Ibulu their name still in danger, all in the name of inaccurate content. When you video on email, you are endangering these people. And in the end, you don't mention their name here. Up now, again, I have and don't mention. Go and beef up your security. Beef up your security. Obodo draw save. And yeah, Christmas kind of. Your job will upgrade. Now this season I on email now. So I'm going to mention your name here. My advice for you is to go and beef up your security. Be very, very careful your movement these days. Because some people can do this same thing with kind of content like this. Some people now bunjo no chana na get video and na watch guys video and adjust to guys say these names down. When you the video and email before you make this kind of video next time, be very, very careful. Check here in and out. Look over for the advantage and disadvantage of this content because Southeast had the wrong manner. Southeast time to draw save. Insecurity drill everywhere. DJ gauge nezo face themselves. Some of DJ gauge now are disguising themselves. I thought that people man fight Diego self because of corner this way. Then it portage all of a sudden China camera. Pokas band mother afa. Na fight Diego when you see them build them. What about people that we see them and rob them? Because this content is not worth it at all. You just endanger these people's life now. I know most of you will not agree with this, but this is just simple truth. You just pull off and there, boop ten there, and all of tinye fan on wago. Nobody ask, nobody draw save. You know, I call line names of richest comedians. Obanyero na my brother. Obanyero. Achọrọ m inye gị countdown. The top 10 richest comedian in the southeast of Nigeria. Ndị na-eme ọfụma. Happy here na Facebook. Anyị ma ndị ri nneta anụ na-abụ ị na-aghọta malụ ndị eribecha malụ ndị na-atọ ofu anụ malụ ndị ọga malụ ụmụ bọyị online bụ ihe ha chọrọ ka ịfụ ka ị na-afụ ụfọdụ ada front ihe ha nwe ụfọdụ na front nke ha nwere mana ka m gwazie gị ndị ji nkụ ngwacha gị ịfụ afa ndị a ịfụfa bill ọfa ha ji ego top 10 the whole of southeast Anambra, Imo, Ebonyi, Enugu, Abia. Ifukwa anafa bill offer they go drop something. Number 10 is Lozeus Diego. Lozeus nwere massive followers. Lozeus nwere men say na agbanyere ego on daily basis. Lozeus bụ one of the comedians agụ ayaza agụ ọzọ. If Lozeus bill Lozeus also go na ojiri ego asị. Lozeus na anụ mmadụ agbanyere ya 5M, 2M, 1M. See how we really in nearby. Okay, what I go? Nyamano at number 10. Number 9 is Funny Bros. If Funny Bros, be Funny Bros with massive followers. Funny Bros before now, millions of naira
from Facebook because on them massive views. You understand? And them on Facebook, the more the views, the more the money. And them on Facebook now in dollars. You understand? So that guy Diego, many endorsements and many brands are working with him. So if you funny bros, big or funny bros, no one at number 9. At number 8 is woman leader, Sir One-on-One. Sir One-on-One occupy that space. If it's a one-on-one, be lost a one-on-one, so one-on-one na more for me. List is not one who Jordan again as a one-on-one na maka na one nigga call 500,000. And in a week, Baba, they show off 3-4 jobs in a week. Calculate in a month. Ewe madi fe gobo. Ego endorsement esobe. Ego Facebook na agbanye esobe. Ewatago ego advertisement esobe. The other businesses in those on Kasimaya like a because all a private person. Pay what I go, Nyama occupy that space at number 8. At number 7, we have Emmanuel Nwafo Onyumunze. Onyunji MCA1, where Maru. Yeah. Don't know us in Nigeria. Obese in London. But all stay part and parcel of Southeast. Ewatago, or one of the guy in the Mofuma. Otherwise, the Madibu, a medical doctor in London. J. Browse go na Apofa. And most of big pages name and a Mofuma. Bonyana manage. Na call percentage in Onye obodo. Okay, watago. Say na Facebook for Onye obodo. J. Park if I Ebony son fan a mempoto. Na aba ka ha wee na-agba reviews abacha mba A1 ewere percentage n'isi onye ọbụla tii na akpa onye idiri ikwu okwu baba na-emesi ife ike ị na-aghọta nyanwa nọ at number gịnị number 7. Then at number 6 we have Nweke Collins Onyedika MC Executive. MC Executive bụ one of the most loved Igbo comedians enwe home and abroad. In our water, MC Executive na afọ ezigbo ego, nwee many businesses, nwee many projects ndị oji n'aka, ndị ọ chọrọ ka unu marụ na ndị ọ chọrọ ka unu marụ. MC Executive na afọ ezigbo ego. MC Executive na-eri ego ka ashawo bụ ọya. Ife MC Executive bail ọya na oji ego. Baba na-agbala ego na daily basis. In our water, nyawa dị occupy that spot. At number 5, we have Apama Egbu Igwe all the way from Owerri. Before most people in our north hande manande mbaho before hafuba ego na comedy Apama agbadege ego niile both mana comedy mana Nollywood. In fact ego Apama ha before ka anyị nwa na-elizi all change for ọnụ watago Apama na-eme ọfụma nwee government contacts ndị oji ịmara imegide ife lụba onwe gị na gọọmenti ilibegokwa ahụ. They understand unu kpasu oyiwe oburu motie drive out to airport jee London zuo ike charge ya phone. Apama na-ebi ọfụma. Apama is living well. Apama na-afụ ego. Facebook na-agbanye ezigbo ego. Nollywood na-agbanye ezigbo ego. Businesses ndị ọzọ nwere na-agbanye ezigbo ego. Shows, advertisements, endorsements. Apama no at number 5. At number 4 is Udemba Wisdom MC Zanzino. MC Zanzino we come out that online relevance. My MC Zanzino na agbala ezigbo ego. Okay, watago. MC Zanzino they host one of the biggest show in Anambra State and by extension in Southeast. One of the biggest shows up than the men at Southeast. MC Zanzino is one of the few comedians CG contact men. 100 big men, Igbo men enwe na Nigeria. 1995 monye MC Zanzino bo. Abolo na hamu ya o cartel ya onde ya na eriko. Ana wiri ego stage. And him and inwe men inwesugo ife niile. Okay, watago. So onwe ebe obona ebia. Onwe ebe obona ebia. Jamo MC Zanzino. Bail wire. Si ana onye obodo si ana oji ego ya wepụta ego. Bail wire. Then afford the top 3 richest comedian in Southeast of Nigeria. At number 3 is Onye Unuji Chief Imo Wemaru. Yes, Chief Imo Nwiko Obese on a Southeast, but 247 Chief Imo na rep Southeast. Okay, watago. One of the pioneers of Igbo comedy online. Okay, watago. Yes, Chief Imo na afuego. Chief Imo is a singer, a skit maker, a comedian, an actor, a producer. If Chief Imo na eme, Chief Imo ji ezigbo ego. If Chief Imo be Chief Imo ji ezigbo ego. Yes.
Chifimo nwe na Lagos, nwe na Asaba, nwe many businesses, nwe many cars ndị ọ na-agba. Nyanga bi occupy that number 3 spot. Then number 2 bụ one of the comedian or an archiver comedian mebere ọfụma na-azụ afịa na-azụcha afịa ike by age ọmụmamụ by contact nwere ife nji by mana ọ ya like gị na ya nọkọ ka ọ na-ekwu maka ya Nnatu Onitsha base ọ dịka ọkwana ga Asaba onwe unu ayala na Onitsha nwe unu ayala na Asaba so nke ọlarụ na Asaba taa echi ọlarụ na Onitsha Nnatu bi occupy that mana nwere megide ka efu ego Nnatu na-arụ ya mana anyị nwabeghị n'aka kus ma ndị bụ ọga like I said before mmalụ ndị bụ ndị ụmụ boy Nnatu. Then number 1 richest comedian in southeast of Nigeria, number 1 ọ bụrụ onye Anambra nke o ji abụ onye Ebonyi nke o ji abụ onye Enugu. Number 1 bụ MC a na-akpọ MC ndị Eriwa all the way from Aba, MC Kojensi. If MC Kojensi don't bill MC Kojensi zuo yoshi. If MC Kojensi zuo yoshi izuo yoshi ọ ya ama iwepụ 1 million n'ego Kojensi ọ mbụla ọ ya ama. Onwero comedian nwe contact na Southeast karịa MC Kojensi. As a matter of fact, ịnụ na MC Kojensi na-eme show tinye arụ na show ya gbago stage ịdị show of nothing less than 1 million wee na-ana. Kojensi nwere contact men nwere contact Kojensi. In fact, Kojensi is a racialist. Kojensi etigo plus n'ọlụ comedian ahịa because nwere ihe Kojensi na-achọ ịgwa m because ọ bụrụ comedian na-eme ka nyenwa na-eme wee amasị ya this kind of money, wealth, contacts and connections ofu comedian na-eme ofu joke a na crack. So Kojensi retain that number 1 spot. Mana nwere ike ya amị online ị na-aghọta. Yes, mana anyị nwa abụghị n'aka kus like I say eso m n'aka kus. Now if you notice na this video you notice na mesoro na top 10 maka na abịa na inbox m abịa m ife na bụ nkịta bụ ndị kwesị ije na abịa i extend it to top 20 o nwere ike agụ emu mana for now esobe emu esoro m na top 3 esoro m na top 5 esoro m na top 10 mụnwa bụ ife mee research ya compile ya sign ya with nobody's approval. I don't answer with